Em Tata bụ ụka officially ka ime omenala eji mara anyị ebe a. Anyị bụ ndị Igbo, anyị bụrụ Igbo, anyị bara ụba. Ngala jukwe na anyị arụ dịka ndị Igbo. Igbo bụrụ Igbo baa ụba, Igbo ndị njem ọnụ, Igbo mụrụ m na ndị mmụ. No, ọ bụrụ na ị na-agafe no. Ọ bụrụ na ị gafetekwanụ kwulu na-enene m no. Ọ bụrụ na taa bụ izizi ị na-abịa na be m a, asị gị no. Ọra bịa be m, ma nwaada dị na ya ma nwoke dị na ya, asị m no. Ma ndị nze na ọzọ nọ na ya, asị m unu no. Ọjị ka m na-asọlụ unu. Mana ebe nwoke nọ na nwaanyị anara awa ọjị, nke anyị ji bụrụ ndị Igbo. Omenala anyị ịwa ọjị bụ omenala Igbo. Ọjị ka m na-asọlụ unu niile n'ebe a. Mana ọgọ nwoke nekwa ebe a. Mana ọgọ nwoke a bụ Ifeanyi Chukwu. Enwe m ọjị, enwe m nzu, edo dịkwa ya na ose ọla na aka inu. So ka m buziele like this, maka na obi dị m sọ aṅụrị na m nwere m nwata. Ndị obi ọgọ nwoke n'aka Maazị Ifeanyi Chukwu, ọcha ya na Nimo. Ngwa n'afọ m ọja. Nna bụ im ya n'aka na ihe onye lụrụ oge ya abụghị ụsa. Daalụ. Igbo bụ Igbo, ekenekwa m unu. Ọra na eze nọnyere anyị ebe, ekene m unu. Asị m onye ọbụla zakwanụ nke ochie. Asị m ya dịrị nwoke mma, dịrị nwaanyị mma. Ihe bụ omenala anyị ka anyị na-eme. Asị na ọdịnala na-egbu eke. Wee sị na anyị ncha ya adịnụ, anyị ya adịnụ. Ọra na eze nọ ebe, ihe onye ọbụla nọ ebe bụ n'uche wee bịa. Ihe anyị bụ n'uche wee bịa ya emere anyị. Ada anyị nwaanyị ewetagwo ọjị. Unu fụ ka ilu si atụ ya. Mana etu anyị si eme ya wee weta ọjị ya, anyị emezie ya ka esi eme ya. Asụọla anyị ọjị, anyị eme ya ka esi eme ya. Mana ịma na asị na agbakọ ọnụ wee lee nwa ọkpụ na ọ naghị awa n'afa. Ihe ọwụ na anyị takarịrị isi ọnụ kwuo ebe etu ahụ ka o yesi dị, etu ahụ ka Chukwu yesi n'ụlọ ya. Ọmụnwa kwesịrị